Pastor, abịa m confession. Pastor, ana m eme ife dị iche iche, enwere ihe m adịghị emefọ. Nke na-ewutekwu m nke ikpeazụ a bụ ori m na-ezu a na-akwụsị akwụsị. Ihe m na-ezu bụ kpata ibu sọsọ breeze m ga-eku pịa, ife dị na-arụ efuo, ife niile efuo, ma phone, everything, ma watch ịgba n'aka. Pastor, nwere ife m adị ezufọ. Eh? Ọ nke ori a kịta problem ya mara ihe anyị eme ya. Oh? I pray for you. Ka mmụọ ohi niile si n'ime gị pụọ. So shall it be. In Jesus' name. Pastor, thank you very much. Oh. Ngwanụ pastor, ọ ga-adị m. Okay. Bịa, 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 bịa. Eyo. Wait, remove your hand Eyo. there. Move your hand there. Hey! Phone m. Pastor, amakwa nka phone asụ ebe a. Ọ ma nke ga ya gwọta ya agwọta. Ọ wụrụ ohi nwa zuru gaba. Clap am for Jesus! Clap am for Jesus! If no be Jesus Christ, where they want me?